na mmiri. O nwere onye fụrụ m. Nne, biko, onye ka ọ bụ? Ọ bụ oyiri di ya n'ihi ya o na-afụ n'isiokwu m. Agwara gị nọrọ n'ụlọ bụ were m afọ ime na ihe ọbụla ga-akpa gị ga-erute gị aka, gị bịawa ihu m ọnụ. Ịma na ụnụ bụ ụmụ nwaanyị na-ezuzukọ ụmụaka. Kedu nke na mụ bụ ebe mmadụ ga-eje n'ime ahịa zụta ogiri, zụta ụkpaka? Ọ bụrụ mmiri ji asa ahụ ga anyị kama aka a na-azọ gị ndụ gị, isi ọnwụ ka dị mma. Ezi dị m ọchọ m mma.